Jpac ugboro one ka ịpụta n'ugbo na ya ope otu pipe kụsiere ndị mmadụ okwuchukwu si ndị mmadụ medebe nke a na nke adịrọ mma si otu a na-eme ya izu oshi imego njọ ime na ugie agha aka na ọ na-esi na ijewebe ụka ị na-eje ụka egobighị sọbebe ịbịa na paaki onye eze Jizọs na onye eze Jizọs nya nke ọ na-eme ka ụmụazị bịa Zion ndị dibịa niile bụ ndị wayo return dị ka akwa ọkụkọ tiwara akị nye alabọgbuo gị di ya n'ijuo osisi ọnụ Jpac ndị Zion ka m gwa ụnụ ife ụnụ ghọrịba na onwe ụnụ na ụnụ na-eme ụka just why na asịlọ m I should run to deeper life. Okay, why no na asịlọ m I should run to dumejeje? Yes, diọkpara ya tụkasị m arụ ụnụ ya bụrụ m I should show some respect as a Christian. You should be advising me so to do so. Jpac ị na-abịa na my DM on my WhatsApp na-esendịrị m picture I should move Ezobi anyangam. I should fight Ezobi. I should fight Ezobi. Oh, get one. Because after all, that video may be old video. But they put online. Same to make them so. See no problem. Mponi video may see when Tabana Ghana. Wabia war. Jpac when na yaho. I won't get food. You refuse to help me. Onye eze Jesus so say everything na akwa okuko na eme mu make sure na na post here mo na support akwa odezi aka ahụ ya ba m agba afa kpọta ya wee si ebe ọ dị go to aka m were si opportunity ya aze jesi ayo ya na ndobiko so na Zion ka fu ebe a na agba ọsọ afia otu ọ ya be pụọ na main market ka igoro ibe funda ya say bịa patronize ya otu aka ọ dị n'ụka amọsọ m ụdị ụka dị ifa. Because all the man that this country with freedom of worship, or get away from my page. One that you will follow me. Who are you? I'm for where you to be my page. Yaka Jpac came up put online. Send a plan. No boy FBI. No MSC. After 2 days. Mwa kwa ya nanto video. Emewe kwa mana kwa kuko bi umote nalo. Ogu enwe singular and plural. Ogu wo ogu. Ina agba obi wo. In a woman pass man walk. In a what just here. In a what the whole native doctors walk. Man, in that walk. I send him a prayer page. What the fuck? Him a prayer page. Sorry, yo. Akwa bulu millionaire. Before Maria. So get. Send a page in susu. Why could not give me la way for? Who are you? Him a way for? Nemo. No, but papa with Facebook. Only with Facebook. On your chat. You see, the truth is that na money monger doka Jpac but na Zion ministry. The Zion well welcome here with Obiosha. They welcomed him with love. They showed him as much love as they feel they can show to a brother. You understand? Without knowing that now this man battled just because of his selfish interest. At the end of the day, look at but my happiness in this video is that at least let us not forget about the fact that now no getting so many things on now. I want you to pay attention to Ife Okongwu Dibia Kuru here. Forget about the on a maka Zion Jpac after Zion will chase cloud everywhere. Yeah? He said what? Na Jpac warrior koba Ezobi saga. Na to a picture and the images. Oyeji weba Ezobi saga. The same thing Ogechi kukwalo na Jpac to warrior go weba Ezobi saga. On the Zion, kwuru ya ụgwọ go webe Ezobi saga. Oge ọ na-agba ma mpassman ha ma akwụrụ ala tugo ha ma ndị dibịa niile ahụ ọ na-agba saga. Akwa ọkụkọ kwuru ya ụgwọ ka ndị Zion kwuru ya ụgwọ. Unu finally understand the kind of person Jpac ewu. I said that Jpac is a manipulator. Oduzi ife na bụ Okongwu kwugoro nghọtano sisi mgbe anya na Okongwu nwere okwu a mgbe Okongwu chiga na nke ya na ndụ jere mgbaghalụ. Number 1, na ọ chọrọ ka ọ gwa ya ife ọ na-akọ maka ndị mmadụ ọ makwa ife ọkụgoro maka waja. Another one, na ọ na-atụrụ ya picture oye na-agwa na alaka eri
nya jee gbaa onye wọ nya jee gbaa onye saga alụsị ego ezu obi Jeff efuria Okongwu wee sị ịmakwa mmadụ na-ịgbagolu saga na Facebook a n'ihi na agba ụmụsụ ndị dibịa niile saga nọọsụ Akwa ka ihe agba saga onye amaghọ onye Jpac wụ na-asị ya onye amaghọ onye Jpac wụ na-asị ya today ife niile o mere due to selfish interest ya okwugo na Zion kwụrụ ụgwọ you go explain to ya no evidence iye ekwuo ikwuteghị jebe nga ihe afifi mere onwe you think you are desperate and you are selfish you are so desperate for money your desperation to money for money will send you to prison ịchọ itiri ihe n'aka mmụọ na-agwa gị ya iwelu n'aka kwuru okwu tie onwe na dungeon Zion tiri na payroll abi you go prove am iwe fifi mere onwe ndị Zion kwụrụ ụgwọ akwa na-akwụ ụgwọ mgbe ịdaje ndị nwa dibịa niile na-agbatọsị hapụ sọsọ akwa na-akwụ ụgwọ mgbe ahụ mgbe Igbo je ife dima eze obi sendị alụ Okongwu Dibia and Ogechi kwurie Ogechi si na-etu a ka isi sendị ndị mmadụ ife ka e wee onwe onye ifụrụ sendị alụ details a eji wee gbuo onye ahụ saga ọkwa the same thing ka imekwalụ oge nwoke Ọnịsha wepụta issue of Accusations forward ọrịa ndị forward ọrịa gba ife ha ya ekwu ha kwuwe ịghọtago eziokwu anyị ete aka okwu asịsị wee do eziokwu ewepụta o kwesịrị na ndị Zion na-akwụ ụgwọ you go prove am iprove afago sorry your desperation ya bring you to your knees help maka ndị niile a na-akụrụ gị aka they don't love you they know the kind of person you are a manipulator ka m gwa gị eziokwu you are a manipulator you think you can sit down and be manipulating other people. Look at your track record on Facebook is very bad. If you are repenting, you should repent. But here attack conquer if you were repent, yeah. You think you can mess around with Zion name? I have said it countless times. Everything I say on Facebook about Zion, I say it out of my own accord and not by anybody pushing me. I'm not a baby. I am old enough to take decision on my own and answer. Even nobody is pushing me and nobody is paying me. Nobody can pay me. You gotta go. You think that by saying that Zion minister that need to go away as standing out. Go and cover the Zoku Joso. Reduce your moon to zero. I'm a Sharamite in our Akwa coming for so somebody can pay you. In a negotiation need to show principle. Sharamite, Akwa. So somebody can actually pay you to come out and blackmail people and you will do that. Does that prove you to be a man? You must prove and beyond every reasonable doubt. So no more cheta vida meritata. Ana mabuno yere ekwu na Facebook anya kwufo maka nkeshi. Okongwu Dibia kwukọtara mgbego na enwere okwu. Have you not seen how a lot of them are confirming exactly what Ogechi is saying? You go explain that no evidence. So no more gwara go dalon.